ụmụnne m eji m n'aka na unu anụgo ihe anonymous dị yesterday gbasara Prophet Ebuka Obi na ndị na-achụgharị ya. Nke si ọ bụ na unu anụbụrụ ya, anonymous dị si na Prophet Ebuka Obi na-akwado ịghọta na okwu bụ na ya before in as much as prophet na-ekwukwu ya since. So na kịta na ha akwadogo prepare cha ebubo ha ga-ebo ya. So now ha adịgo ready. You know this time na ha ga-ebido wepụtebe dia this thing. Ka m sụọ n'Igbo na ha ga-ebi wepụta ebubo ịghọta a ga-ebo ya ebubo dị iche iche. So na ha na-ayọkwa prophet na ya biko na mgbe ihe ndị a ga-ebido na ọ bụ na ọ ga-ekwe na ya just gbachiri onwe ya nkịtị ịghọta na gbachiri onwe ya nkịtị na if n'ikuku bugharịcha all these things it will just fade away ịghọta naturally na ya gakwa n'imebe anything. So mgbe mụ afọ ihe ahụ ebe fri bụ na nke akụ Zion ma reply ya kwa ha masị ha ngwa they should bring it up that we are waiting ịghọta we are waiting. Ebe ọ ga-eji ka njọ bụ ọ bụ na enwere prophecy about it. Ebe prophet na-ekwu ya since now this lover na onwe ya kwubekwu ya mana this lover na-ekwu something before me akwụghọta. I don't know how he gets his information. So I am sick and waiting all the Zion night yota because I've been waiting can for ebe a na-ekwu magide. I'm not talking about it. So all of us should be ready. Okay. Another thing, but let us pray for Prophet Ebuka. God will give him the strength. Yes, ka ekpere ya ekpere onye ọbụla na-ekpere ya ekpere. Dịka ọ na-ekpere anyị nwa ya nwa o need-kwara our own prayers too. Ịghọtago Chukwu ga-enye the strength to overcome all these things. Ngwano inweta this video share ya ọ bụrụ na ị follow my page biko gị soro my page try share m this video o nwere ka mụ na Facebook si nọrọ kịta. So video m ada agazi otu ahụ. Please, thank you. God bless you all.